mmụọ. Mgbọmgbọ tigbo titi mgbọ. Ụmụaka, kedu ka unu mere? Ọ dị mma. E nwere akụkọ m ga-akọrọ unu. O nwere akụkọ m ga-akọrọ unu. O nwere otu mgbe agụụ dị n'obodo ụmụ anụmanụ. Enweghị ihe ụmụ anụmanụ nwere ha na-eri. Mana e nwere anụmanụ a na-akpọ nkịta. Nkịta na-eje mba na-agba mgba na-emeri anụmanụ ndị ọzọ. Anụmanụ ọbụla o merielu na mgba, o buli ya nọta. Ọ lọta, ọ taa anya, ọ mịchaa anya, ọ taa anụ ya. Etu a ka nkịta si eme. Ahụ ya dị iche. Ihe ị gaghị ama na agụụ dị n'obodo ha. E wee rute otu ụbọchị, mbe wee zute ya wee sị ya, "Nkịta, nkịta, ị nọ dị n'obodo a ka o nwere obodo ọzọ ibi? Na agụụ dị n'obodo a, mana anụ ahụ gị na-ama potopoto. Kedu ihe ị na-eme? Kedu ihe ị na-eri? Kedu ebe ị si enweta nri ị na?" Mbe sị ya, nkịta sị ya na onwekwa na onwekwa, na ọ nọkwa n'obodo, maka nkịta maara onye mbe wụ. Ọ maka mbe si eme, mara akparamagwa mbe. Ya bụ, otu ọbụla onye dị a na-ama amago ka mbe si eme. Nkịta jụka mbe, jụkata ya, jụkata nkịta, si anya biko nya meru ya ebere, na agụụ na-achọkwa igbu ya, na ya na-eni enu, na ọ na-atazi ahụ n'ike n'ike, na ọ na-achọ ọnwụ. O wee sị ya na nekwe nekwe, na ọ na mba na enwere mba ọ na-eje mgba, na ọ na-abụ o merie anụ ọbụla o meriere ebe ahụ, o buru ya bụ anụ nata lie. Ọ sị ya biko nya duru ya jee. Nkịta wee kwata, sị na ọ ya eduru ya wee jee mbọsị ọzọ ọ ya eje. Wee rute ụbọchị ya, mbe bu ụzọ wee bịa, wee sị ya, "Nkịta enyi m, ngwa ka anyị jee." Nkịta wee duru ya wee jewe. Ozugbo eluolu, nkịta na-agba n'akụkụ nke ya na-emeri. Mbe nọrụ wee gaa maburu anụ anụmanụ kịanụ, gaa maburu mkpi, maka ọ irute itienu anụmanụ ịchọ ka gị na ya gbaa mgba. Mbe wee jee tie mkpi aka, si ka ya na mkpi nụọ. Wee luo, mkpi tụọ ya na nkịta, maka na ọnya na nkịta so. Nkịta wee weta anụ ọgbata wee gbata isi mbe, wee sị mbe nye ejekwuzine ndị anụ nnukwu, nya jekwuru obere anụ, wee ee si anya jee metụ nwa atụrụ aka, ka nya na nwa atụrụ mee na ọ ma na ọ ya emerinwu nke ahụ. O wee luo, wee metụ nwa atụrụ aka. Obi adịghịkwa o, maka ọ na-ego nwa atụrụ anya. Nwa atụrụ pere mpe, ọ tụghị ya n'anya, mana o meenụ maka na ka o mezuo iwu, ka ọ hapụ abụna na ọgba aka wee na o wee gaa ya na ya nụọ. O wee merie nke ahụ, o wee bulie ya. Ma nkịta gbatara anụ, ọtụtụ anụ, ha wee nawa. Ọ pụtaruo n'ụzọ, wee sị nkịta, "Maka ihe ọma imeelụ m, biko ka nye gị ntị anụ na gị nalụ m ya na onyinye si m n'obi, maka na idu m wee bịa mba." Wee nkịta sị anya hapụcha na ya nwa ji anụ nke ya, n'ọkwa obu nke ya, na ya welụ, na nsogbu adịghị. Ọ sị nkịta mba o, na o nwee ka ọ dị, na o mechachara ya ihe ọma o mere ya, na o nweghị ihe o nyere ya. Nkịta necha anya anya n'ala ya, nwa nkịta ntị ntị anụ ahụ ti jide jide ya nnọọ n'aka, maka ọ ma onye mbe wụ. Ha gakịta gakịta n'ụzọ, gakịta gakịta, mbe tụgharịa, "Nkịta, anya m ntị anụ m! Nkịta, anya m ntị anụ m! Nkịta, anya m ntị anụ m!" Ọ sị ya nne, ọ sị ya, "Hee, nkịta, a egwuregwu ka m na-egwuri, biko taa ntị anụ na m na-egwulita ya egwu." Ọ sị ya mba o, na ọkwa na ịchọgolo iweli ya ka iweli ya. Ọ sị ya mba, na ọnya taa, na ọ egwuregwu ka ọ na-egwuri. Ha gawakwa, gagide gagide gagide, oche na one anya ọfụzi ntị anụ ahụ. Oche na ọta gị ya, onye, "Nkịta, anya m ntị anụ! Nkịta, anya m ntị anụ! Nkịta, anya m ntị anụ!" O wepụtakwa ya nye. "Ee, nkịta enyi m, nyanwụ na ite anya nyanwụ ntị anụ, na ịta ntị anụ, na o nweghị ihe ọ egwuregwu ka m na-egwuri." Ọ sị ya mba o, na ọkwa na ị chọrọ iwe gị weli. Ọ sị ya mba, na ya taa. Ha gagide, mbe na-elo ihe ọ ya eme, na-elo n'obi ihe ọ ya eme. O wee lute na mmiri, maka ha ya agafe mmiri. O wee sị ya ka ha jee gwuo mmiri. E wee baa na mmiri. Ebe ha na-egwu mmiri, ọ sị ya ka ha kwaa mmiri, ya bụ ka a mara onye ga-akwakarị ibi ya na mmiri. Ọkwa anyị na-eme ihe a na anyị gaa na mmiri. Ọha wee kwawa mmiri. Mbe na-akwanụ, na-akwanụ, na-akwanụ nkịta. Mgbe ahụ ọ gwagoli nkịta ya were ntị anụ a tinye n'ọnụ, ma nkịta anụ, nkịta kpụrụ nkịta ntị anụ a n'ọnụ, ọ na-akwazi ya mmiri. Nkịta wee nụ ntị anụ. Ozugbo ha gbagotere enu ana wee nawa, ị na-egekwa m ntị, ha wee na-ana. Ịma ihe mbe mere? Mbe wee bidokwa, nkịta nye m ntị anụ, nkịta nye m ntị anụ. Ọsị ọkwa isi m taa, ọsị ya mgbe ole ka m sịrị gị taa, n'ihi enye m anụ niile, n'ihi enye m anụ niile ịgbata, ma ị nyere m ya, na ị na-enye m ntị anụ m bla. Onweghị ụdị ihe ọkọ fọrọ nkịta. Otu a ka mbe si wee tie aka wee naa nkịta anụ niile nkịta gbatara ụbọchị ahụ. Ihe a wee wute nkịta. Nkịta wee nawa, wee naruo, wee jekwulu dibịa nọ na be ha, wee sị ya nekwa ihe mbe melụ m, nekwa ihe mbe mee m. O wee sị ya na ọ bụrụ na iruo na-amabeghị gị, kpụọ ihe dị ka mmadụ kwụwa ya, ya kwụrụ n'iru be na mbe gafeta na ọ ya afụ. O wee naruo, wee kpụọ ya bụ ihe. Mbe wee gafeta, wee sị o na-ede n'ihe o dowekwenu ka o wee yibe m egwu. Luteluo sifa dịka ba nwa agha aka ntị mma nkịta amaghị asị na m agba ajọ mmadụ ọma anya aka atọ. Ọsị he iche na ọmụ ka a na-egwusi egwu, m were aka m ji asụ akpụ tie gị ihe kịta, asị na m etigbuo oti aka atọ. Ọsị m were ụkwụ a nji nji aka ọrụ gbaa gị kịta, asị na m ọgba anya ụkwụ ya atọ. Ọsị m were ụkwụ aka ya nkịta me ọgba ụkwụ ya atọ. O tiwe nkịta, biko meelu m ebere o, biko meelu m ebere o, biko meelu. Nkịta wee pụta jee mee ha na meghalịa ihe o mere. Mbe wee lituo, mbe wee gbakwuru nyawu dibịa, si a na-ekwu ihe nkịta merie na ọ chọrọ ịbọrọ ya. Ma dibịa amagoro ihe nkịta mee, malụ ihe mbe melụ, ọ chọrọ ka abọtịa mbe ihe o mee, ka nkịta bụ onye ọbọ. O wee sị mbe na nya oluo, nya sụọ akpụ malụ mma, nya sụchacha anya, si ofe egusi, nya were anụ ahụ o weta sichecha ofe, na ọ bụrụ na nkịta dị ọnụ na nkịta ya anwụ, ọ takwuo ozu nkịta. Ọ sị ee ee. O wee naruo, wee jesiri ofe egusi a, sichechecheche enye, sụọ akpụ, dọwa n'ihu bie, dọwa mmiri aka. Nkịta wee gafeta, wee deluo ruo nọrọ ana, ma mba aligoluri n'enu isi na ọ na-eche nkịta ka o wee mụọrọ nkịta amụ. Ozugbo o lute, o wee bido na-eli nyanwụ nri, na-eli na-eli na-eli. Enweghị ihe na-eme nkịta. Nkịta na-eli akpụ a, na-eli akpụ a, na-eli, na-ata anụ, na-alacha ofe. Mbe wee netịpụ anya, wee na-afụ na nne ya na-agwụzi. O wee gbatu, wee bido gụwa, nkịta rifọlụ m otu okpoko nri, nkịta rifọlụ m otu okpoko nri, nkịta rifọlụ m otu okpoko nri, biko nkịta rifọlụ m otu okpoko nri. Mgbe anwụlituteluo, nkịta wee meeli ebere, wee lifọlụ ya obere. O wee sị nkịta biko nya gbaghalị ya n'ihe o meli ya, na nya biko nya gbaghalị ya, nya biko ka o soli ya ka ọ lachakene nya wee ofe osi na ode dị ọnụ. O wee sị ya ngwa, nya were rie. Otu a ka ha si wee mezie, olichazie, nkịta na-alụ onwe ya wee na ihochakpi ihochakpi. Kedu ihe ị mụtara na ya? Kedu ihe ị mụtara? Anya ukwu adịghị gịnị? Maka anya ukwu ka eji tigbuo mbe na n'ọgbọ. Ọ bụrụ na ọ bụghị anya ukwu, ọ kara ijecha anụ ọma na ya na ya ha ọ maka ọha, ọ ga maburu mkpi ka ya na mkpi nụọ. Anya ukwu ka o ji wee na-akọọlụ nkịta anụ niile ọ gbata welu. Maka anya ukwu, onye merie ememma, ọ chọọzi ka o mee gịnị? Ka o were anụ nke ana o welu, maka na o merie ememma, mejọzikwa onye o mere, onye merie ememma ya. Bụ ọ dịghị mma ka anyị were ajọ omume wee na-akwụ ụgwọ ihe ọma. Anya ukwu eme gịnị? Adịghị mma. Ọ dị mma. N'ebe a ka anyị ga-akwụsị n'ụbọchị nke taata. Aha m bụ Nwaada Onyekere Adaora. Kedu ihe unu na-agwa ndị sonyere anyị n'ụbọchị nke taata? Ọja adịla ije wo mgba na mmụọ, mbọ mbọ tigbo titi mbọ.